taa bụ ụka nke 30 n'oge na-adanyeghị n'emume afọ nke mbụ n'afọ ụka. Igbo Catholic Community ji obi aṅụrị ekene ezinụlọ niile anyị na ha ga-anọ na ajamasị tata. Na ajamasị tata, anyị na-ehunye ya iji yọọ Chineke ngọzi ya na nchekwaba ya n'isi Mrs. Catherine Umeobi, bụ onye ezinụlọ Tony na Ịma Ikebụdụ na-ayọ ngọzi Chineke ka ọ gbakere nke ọma. Turn off iPad. Ajamasị dị asọ tata, anyị na-ehunyekwazị ya maka iji nye Chineke ekene maka ekpere nke ayọrọ ọza. Ọ bụ ezinụlọ Frank na Louisa Okoye yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwa azamasị inye Chineke ekene na ịyọ nchekwa Chineke n'isi ka o si Udeze, bụ onye na-echeta ụbọchị nne ji wee mụọ ya. Ọ bụ Dr. Aloysius na Eukeria Udeze na ezinụlọ ya yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwa azamasị anyị ji ayọ amara Chineke na ngọzi ya n'isi ndị ezinụlọ ndị otu ha niile, ma na-ayọkwazị nnọnyere nke nne anyị dị asọ n'isi ha, ma na-echekwaba ha n'oge COVID-19. Ọ bụ ezinụlọ ndị ICWO na ndị ezekutiv ha yọrọ ka anyị cheta ha na ajamasị ya. Ọ bụkwa azamasị anyị ji ayọ ihe ezinụlọ Fidel ihu nne Osuji bụ n'obi. Ọ bụ Fidel na ihu nne Osuji yọrọ ka anyị cheta ha na ajamasị ya. N'aka nke ọzọ, anyị na-ehunyekwazi ajamasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Caroline Ezeọba, Catherine Chukwudozie na Gabriel Ezeọba bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Elo na Obi Mbanefo yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwazi ajamasị anyị na-ehunye maka ezumike mkpụrụ obi Teresa Nwosu na Caroline Ezeọba bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ ndị otu ICWO yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Anyị na-echetakwazị n'ụzọ pụrụ iche na ajamasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Monsignor Theophilus Okere bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Anthony na Ịma Ikebụdụ yọrọ ka anyị cheta anyị na ajamasị a. N'otu aka afọ, anyị na-erunyekwazị ajamasị dị asọ tata maka ezumike mkpụrụ obi Josephine Ogunọ na Teresa Adụba bụ ndị nwụrụ anwụ. Ọ bụ Chris na Angie Chude yọrọ ka anyị cheta ha na ajamasị a. Ọ bụkwazi masị anyị na-erunye maka ezumike mkpụrụ obi Teresa Arinze bụ onye nwụrụ anwụ. Ọ bụ Ịma Ikebụdụ yọrọ ka anyị cheta ya na ajamasị a. Ka mkpụrụ obi ndị niile nwụrụ anwụ anyị na-echeta na ajamasị dị asọ tata, ka mkpụrụ obi ndị niile kwenụ gara aga. Onye isi nchụaja anyị na ajamasị dị asọ tata bụ ụkọchukwu anyị Fada Jude Umeobi. Ka anyị welụzie obi siri ike wee were ukwe bido ajamasị dị asọ nke ụbọchị tata.
bịakwute m unu niile ndị bụ n'anyị bụ bịa zuru ike ọ bụ dị nwenụ m na-ekwu. Jesu kwuru sị, ebe mmadụ abụọ gbakọrọ n'aha m, ma onwe m nọ n'etiti ha. Bịakwute m unu niile ndị bụ n'anyị bụ bịa zuru ike ọ bụ dị nwenụ m na-ekwu. N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ, amen. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara gị. Ụmụnne na Kristi, anyị na-ekele Chineke onye ọ bụ site na amara ya na mmasị ya ka anyị ji nwekwa ike ịgbakọ ọnụ ọzọ n'ụbọchị tata iji wee fee ya ofufe n'ụka nke ụbọchị tata. Agbapụtagoro anyị ndị na-ayọ ekpere anyị n'ụzọ pụrụ iche. Ngọzi ka anyị tinyezie mba anyị ndị ọzọ na mba ndị ezinụlọ anyị na maazị nke ụbọchị tata na-ayọkwa Chineke ka nsogbu nke COVID anyị nọ n'ime ya bụrụ ihe ga-akwụsị nso nso. Ụmụnna, ka anyị kwadozie onwe anyị nke ọma maka nnukwu emume nke Yukarịstịa site n'ịyọ mgbaghalụ na nchekwaba nke Chineke. Onye bịara n'ụwa ịzọpụta ndị lọrọ elo ha, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Onye bịara n'ụwa ịtọghata ndị ome njọ, Kristi mee ebere. Kristi mee ebere. Onye nọ n'aka nri na-ayọtala anyị Chukwu ayịyọ, onye nwe anyị mee ebere. Onye nwe anyị mee ebere. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaala anyị njọ anyị ga duru anyị na ndụ ebe ebe. Amen. Otito dịrị Chineke n'elu kacha elu. N'ụwa udo dịrị mmadụ, n'ihe ha na-asọ Chukwu. Anyị eto gị, anyị ekwupụta ọrụ ọma gị. Anyị esekpụrụ gị, anyị edo gị ebube, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Anyị ekele gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. O ebruwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna dike niile, Chukwu nna dike niile, onye nwe anyị Jesu Kristi, sọtụ nwa nke Chineke mụrụ, osebluwa Chukwu, nwa tụrụ Chukwu, nwa nke nna, onye na-ekpochapụ njọ nke ụwa, onye na-ekpochapụ njọ nke ụwa, onye nọ n'aka nri Nna mere anyị ebere, n'ihi na nsọ gị dị asọ, sọsọ gị bụ dị nwenụ, n'ihi na nsọ gị dị
ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị ndụ ebighị ebi, mee ka okwukwe, nchekwube na ịhụnanya anyị na-abawanye, ka anyị were obi ịhụnanya na-eme ihe ị gwara anyị, wee tosi iketa oke na ndụ nke ikwere anyị na nkwa site na dị nwanne anyị Jesu Kristi nwa gị, onye na-adị ndụ na-achị ịdịkọ n'otu nke mmụọ nsọ Chukwu site n'ụwa ta ụwa niile. Amen. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ Ọpụpụ. Akpagbukwana onye ọbịa, emegbukwana ya, n'ihi na o nwere mgbe unu bụ ndị ọbịa na Ijipt. Emejọkwana nwaanyị isi mbe ma ọ bụ enweghị nne na nna. Ọ bụrụ na unu emegbuo ha, ha bekuo m, n'ezie aga m anụ mkpu akwa ha. Oke iwe m ga-enwu ka ọkụ. Aga m eji mma agha egbu unu. Mgbe ahụ ka nwunye unu ga-abụ nwaanyị isi mkpe, ụmụ unu aghọọ ndị enweghị nna. Ọ bụrụ na ogbenye si n'agbụrụ ndị nke m ibinye ego, anakwara ya ọgwụnwa, atụkwasara na ya ụma. Ọ bụrụ akwa mgbochi onye agbata obi gị ka echere na-agba ikpe, hụkwa na ijighara ya azụ tupu anyanwụ ada, n'ihi na eleghị anya o nwere ike bụrụ sọ ya bụ akwa mgbochi ahụ nke o nwere iji kpuchie ahụ ya. Ọ bụ gịnị ọzọ ka ọ ga-eji wee rahụ ụra? Ọ bụrụ na ya bepụrụ m, aga m anụkwa olu ya, n'ihi na abụ m onye obi ebere. Okwu nke osebụrụ ụwa. Ekene dịrị Chukwu. Abụ ọma na azịza. Ihe anyị ga-aza bụ: onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Zaa na ya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Ka anyị zaa ya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Onye nwe anyị, nkume m, ụlọ igwe m, na onye mgbabata m. Azịza: onye nwe anyị, ịbụ ike m, ahụrụ m gị n'anya. Chineke m, nkume m na-agbapụ ọsọ ndụ, nchedo m, mpi nzọpụta m, ụlọ m na-agbapụ ezere isi m. Etiri m mkpu sị, otito dịrị onye nwe anyị, ewee zọpụta m n'aka ndị iro m niile.
azịza onye nwe anyị ịbụ ike m ahụrụ m gị n'anya. Ogologo ndụ dịrị onye nwe anyị, ọ bụ ya bụ nkume m, ebube na otito dịrị Chineke onye nzọpụta m. Ọ bụ gị nyere eze gị nnukwu mmeri, bịakwa mere onye itere mmanụ amara. Azịza onye nwe anyị ịbụ ike m ahụrụ m gị n'anya. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mbụ Pọl dị asọ degara ndị Tesalonika. Unu hụrụ ụdị ndụ anyị biri mgbe anyị na unu nọ. Ụdị ndụ ahụ anyị ji kụziri unu ihe, nke mere unu ji bụrụ ndị na-eso ụzọ anyị na ụzọ onye nwe anyị. Ọ bụ ya mere unu ji were aṅụrị nke mmụọ nsọ nabata ozi ọma. Ọ bụrụgodu mgbe ahụ ọnwụnwa dị iche iche gbara unu gburugburu. Otu a ka unu si bụrụ ndị anya na-ene n'agbata ndị niile kwere ekwe dị na Masedonia na Akaya. Ebe ọ bụ na site n'aka unu okwu nke onye nwe anyị malitere ịgbasa, ọ bụghịkwa sọ na Masedonia na Akaya dum, kama akụkọ banyere okwukwe unu nwere na Chineke agazue n'ụwa niile. Ọ dịghị mkpa ka anyị kọwara ndị ọzọ banyere ya. Ọ bụ ndị ọzọ na-akọrọ anyị otu anyị si bido ọrụ n'etiti unu, otu unu si wepụ aka n'ikpere arụsị mgbe a kọwara unu na Chineke, na otu unu si bịa bụrụ ụmụ odibo ezi Chineke dị ndụ, na otu unu si bụrụ na ugbu a unu na-eche Jesu Kristi nwa ya, onye o bilitere n'ọnwụ, o si n'eluigwe bịa zọpụta anyị na mmekwata ahụ nke na-abịanụ. Okwu nke osebụrụ ụwa, ekele dịrị Chukwu. Aleluya, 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 aleluya. Ngọzi dịrị eze ahụ na-abịanụ n'aha onye nwe anyị. Udo dịkwara ụwa, ebube dịkwara igwe. Aleluya, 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 aleluya. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara gị. Ihe ọgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Otito dere gị, ikpere anyị. Mgbe ndị Farisii nụrụ na Jesu emeela ka ndị Sadusii mechie ọnụ ha zukọtara ịchọpụta ajụjụ ọzọ ha ga-ajụ ya. Otu onye n'ime ha bụ onye
nkụzi iwu bịara jụọzie eze ajụjụ iji nwane ya sị, onye nkụzi, olee iwu kacha mkpa n'iwu ndị ọzọ niile? Jesu zara ya sị, hụ onye nwe gị bụ Chineke gị n'anya site n'obi gị niile, site na mkpụrụ obi gị niile, na site n'uche gị niile. Nke a bụ iwu m nke mbụ, bụrụkwa iwu kacha iwu niile. Iwu ọzọ na-eso nke a na-ịdị mkpa bụ nke a: hụ onye agbata obi gị n'anya dị ka isi hụ onwe gị n'anya. Iwu ndị ọzọ niile na ihe niile ndị amụma chọrọ ka unu mee dabedere n'ebe iwu abụọ ndị a dị. Ozi ọma nke ose bụ ụwa. Tito dịrị gị, Kristi. ka anyị site ọma nke anyị na-enweta mgbaghara nke njọ. Amen. Amen. Ụmụnne na Kristi, anyị ezukọkwa n'ọzọ n'ụbọchị ụka nke ụbọchị tata ijikọ wee fee Chineke anyị na mbara ụlọ ụka anyị, na-agbanyerọ ihe mfịarụ dị iche iche na-eso ịka ụka n'ilo ọbụla etu ọnọdụ si wee dị. anyị wee na-ayọkwa Chineke ka nsogbu COVID bụrụ nke ga-akwụsị nso nso. ya bụ ekele ka anyị na Chineke mgbe niile, na-ekelekwa onwe anyị. ọ bụrụ na anyị na-anya n'ihe okwu Chineke na-agwa anyị tata, o were anyị anya na ọ na-agwa anyị maka iwu, na-agwa anyị maka iwu, ihe jikọtara iwu niile. Iwu nke ịfụ Chineke n'onwe ya n'anya, na iwu nke ịfụ mmadụ ibe anyị n'anya. ihe ọgụ nke si n'akwụkwọ nke ọpụpụ ka agbara Exodus n'ọnụ oyibo. ihe ọgụ nke Exodus bịa mara anyị atụ ụdị omume na-egosi ịhụ mmadụ ibe anyị n'anya. mara anyị atụ ụdị omume na-egosi ịhụ mmadụ ibe anyị n'anya. ihe ọgụ nke mbụ ọ kagburu imegbu mmadụ n'ụzọ abụla ụzọ, imegbu mmadụ n'ụzọ ọbụla. o kwukwara maka inye mmadụ oke luru ya nụ, o kwukwara maka iburu mmadụ ego na ị ga-akwụghachi ego ịnatara mmadụ. na nchịkọta okwu, ihe ọgụ nke mbụ si n'akwụkwọ Exodus kwuru maka ihe anyị na-akpọ golden rule n'asụsụ oyibo. golden rule, o were anya na anyị nwa ihe bụ golden rule. ịmara ihe ọ ga-abụ eme gị, ọ gaghị adị gị mma, emena ya onye ọzọ. ọ ya nwa golden rule. Treat others as you would wish to be treated. ịmara ihe ọ ga-abụ eme gị, ọ gaghị adị gị mma, emere ya mmadụ. ịmakwana nke ọ ga-abụ eme gị ọ dịghị mma, ọ dị ya ka ị ga-eche ime mmadụ. ihe ọ pụtara bụ na mgbe anyị na-achọ ọdịmma maka onwe anyị, mgbe anyị na-achọ maka ọdịmma nke anyị, anyị ga na-achọkwa maka ọdịmma nke mmadụ ibe anyị. ọ ya ka ihe ọgụ nke mbụ nakwa na-atụrụ anyị aka. o nwere ukwe na-asị, lelee ma ọ ga-adị gị mma, chekie ma ị ga-alaiki ya. ihe ahụ i mere onye ọzọ eme gị ya, ọ ga-adị gị mma. ọ nọ n'ikwukwa bifọ eme
ọ sị na lelee ma ọ dịghị mma chekie ma ị ga-alaiki ya. English and Igbo, right? Ihe anyị mere onye ọzọ emeghị ya ọ ga-adị gị mma. Ukwu a jikọtara ihe niile a na-ekwu n'ụbọchị tata. O jikọtara ha niile. Ị na-achọ ọdịmma nke onwe gị nakwa achọ maka ọdịmma nke mmadụ ibe gị. Ihe ọgwụ nke abụọ nke si na akwụkwọ ozi Pọl dị asọ degala ndị Tesalonika wee kwuo maka ịfụ Chineke n'anya. Pọl dị asọ wee too ndị nzukọ Kristi nke Tesalonika, too ha maka okwukwe ha, maka etu ha si agbakọ n'efe Chineke dịka anyị si gbakọ n'ụbọchị tata, n'agbanyeghị plen na-efe anyị n'isi na-aga na Los Angeles Airport. N'agbanyeghị ihe niile anyị gbakọ wee na-efe Chineke. Ọ bụ ya ka Pọl dị asọ na ekene na-eto ndị ụka Kristi nọ na Tesalonika. Etu ka anyị sikwa eto onwe anyị bụkwa ndị ụka Kristi nke nọ na Igbo Catholic Community Los Angeles. Anyị wee gbakọ wee na-efekwa Chineke, na-asọpụrụ ya, wee na-ebuni afa ya elu. Amen. N'ozi ọma nke Matiu nke anyị gụrụ, akọziri anyị ka esi wee nwane Jesu, wee jụọ ya kedu iwu kacha iwu niile. Ọrụ ma n'oge ahụ enwere ọtụtụ iwu dị iche iche. Ha wee chee na ha ekwegolo Jesu ọnya nke ọ ga-ama na ya. Jesu wee sị ya mba, wee gwa ha iwu ndị ahụ niile gbadoro ụkwụ na naanị ụzọ iwu abụọ, iwu nke ịfụ Chineke n'anya na ịfụ mmadụ ibe anyị n'anya. Ọ ya jikọtara iwu niile. Ọ bụrụ na anyị n'anya ihe niile anyị na-eme n'elu ụwa na ihe ndị ọzọ niile a na-ekwu maka ya, ịfụ na iwu abụọ n'ụwa jikọtakwa na ha abụọ. Mgbe a na-ekwu maka ibe nkwụmọtọ, agam n'iru, ibe ziri ezi, maka udo, mgbe a na-ekwu maka sekuriti, ihe ndị a niile gbadoro ụkwụ n'ịfụnanya. Iwe ịfụnanya, maka na onye fụrụ mmadụ n'anya agaghị aga chọwa ihe ga-eme n'onye ahụ iji wee maatụ. Mgbe a na-ekwu maka sekuriti ma ọ bụ ije gbuwa ume mmadụ, ịma na eme gị na ọ gaghị adị gị mma. Ịma na o gosiri ịfụnanya. So ị na-anya ịfụnanya jikọtara iwu niile. Ọ ya ka na tọgbọla anyị tata ka anyị jisi ike ma na ezinụlọ anyị, ma na ebe anyị na-alụ ọrụ, ma na ihe niile nke anyị na-eme, ka anyị jisi ike na ya nwabụ iwu ka ịfụ mmadụ ibe anyị n'anya na ịfụ Chineke n'anya. Mgbe na Kristi ebere anyị tata wee bụrụ ka anyị na-ayọ amara nke Chineke, nchekwaba ya na gracia ya na ike nke Chineke, ka anyị wee nwee ike na-ebi ndụ anyị, na-aga njem anyị n'ụwa n'ụzọ nke iwu ya site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị kwupụta okwukwe anyị. Ekwe m n'otu Chineke, nna jike niile, onye mere n'igwe na ala, ihe dum a na-ahụ anya na ndị anaghị ahụ anya, ya na otu Onyenwe anyị Jesu Kristi, otu nwa Chineke nwụrụ, nna m tupu ụwa tụ ụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, ha mụrụ ya amụ eme ya eme, ya na nna bụ otu ihe, ihe ya ha ha jiri jiri bụrụ bụrụ Chukwu, Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ, na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, o were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ
ọ bụrụ mmadụ abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọta ahụhụ, ọ nwụọ, elie ya, ma o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ ragoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe. Onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe m na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na Nna na Nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọta ya na Nna na Nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya na mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa na-abịanụ. Amen. Ebele nke ndị kwelụnụ ka anyị werezienụ okwukwe, chekwube na ịfụnanya kọsa Chineke mba anyị dị iche iche. Maka ndị ndu nke ụka, ndị ụkọchukwu na ndị na-agbasa ozi nke okwukwe, ka Chineke gbaa ha ume n'ịgbasa ozi ọma nke onye nwe anyị Jesu Kristi. Anyị arịọ gị dị nwe n'anyị, dị ụlọ anyị n'ụlọ ahịhịa anyị. Maka ndị na-ekpe udo n'ụwa niile, ka Chineke mee ka ha were ezi nghọta, obi ebere na ikpe nkwụmọtọ na-ekpe udo oge ọbụla ha na-edozi esemokwu n'etiti mmadụ na ibe ya. Anyị arịọ gị dị nwe n'anyị, nụrụ arịrịọ anyị. Maka ụmụ nwanyị isi mkpe, ụmụ enwe nne na enwe nna, ndị a na-egbu egbu na ndị a na-emegbu emegbu, na ndị na-enweghị ndị na-enyere ha aka, ka Chineke kasie ha obi n'ime ọnọdụ ha niile. Anyị arịọ gị dị nwe n'anyị, maka ndị niile nọ n'ọrịa dị iche iche, ọkacha ọrịa nke mmụọ na nke mkpụrụ obi, ka ha nweta ọgwụgwọ nsọ ha n'aka Chineke onye pụrụ ime ihe niile. Anyị arịọ gị dị anyị. Maka anyị niile gbakọrọ n'oche nchụaja nke tata, ndị nọ n'ihe mgbu dị iche iche, ndị mmadụ nwụnarịrị, ka Chineke kasie ha obi, netakwa anyị na mkpa anyị, nọnyere anyị n'ihe mgbu anyị niile. Anyị arịọ gị dị nwe n'anyị, maka ndị nwụrụ anwụ, ọkacha ndị anyị na-echeta n'ụzọ pụrụ iche na Mass tata, ndị nwụrụ n'ọrịa COVID-19, ndị nwụrụ n'ọdachi n'akụkụ ụwa niile. Ka Chineke nye ha ezumike dị ebighị ebi n'eluigwe. Anyị arịọ gị dị nwe n'anyị, maka oge dị ugbu a anyị na-achọ ịhọpụta ndị ọchịchị obodo n'obodo anyị bụ Amerịka, ma ọ kacha n'obodo anyị bụ Naịjirịa. Ka Chineke were aka ya họpụta ndị na-atụrụ ya egwu, ka ha mata na ọ bụ Chineke nwe ndụ niile, were kwụsị igbu mmadụ ka na-egbu ọkụkọ. Anyị arịọ gị dị nwe n'anyị, nụrụ arịrịọ anyị. Ebele ime obi ka anyị tinyezie mba anyị ndị ọzọ dị iche iche na Masị nke ụbọchị tata. Chineke ji ike niile dị ebighị ebi, anyị bụ mmụọ gị eburugo mba anyị dị iche iche wee bịa n'iru gị na-ayọ
ngọzi gị, mgbaziri gị, odudu gị na nchekwaba gị oge ncha site na Kristi onye nwe anyị. Amen. Ọ bụrụ na ị chọrọ ịbata na ndụ, ị ga-ahụ sebụlụ ụwa Chineke gị n'anya, were mmụọ gị niile, were obi gị niile hụ ya n'anya, were uche gị niile hụ ya n'anya. Ụkwa mmadụ ibe ka ị siri hụ onwe gị n'anya maka iyi Chukwu. Ihe atọ na-anọ ọdụ: okwukwe, nchekwube na ịhụnanya. Ịhụnanya kacha ha niile. Ọ bụrụ na ị chọrọ ịbata na ndụ, ị ga-ahụ sebụlụ ụwa Chineke gị n'anya, were mmụọ gị niile, were obi gị niile hụ ya n'anya, were uche gị niile hụ ya n'anya. Ụkwa mmadụ ibe gị ka ị siri hụ onwe gị n'anya maka iyi Chukwu. Kụziere ya ụmụ gị n'ụtụtụ, kụziere ya ụmụ gị n'abalị, kụziere ha mgbe ha nọ n'ụlọ, kụziere ha mgbe ha na-aga n'ụzọ. Onye nwe anyị kwuru sị, ọ bụrụ na ị chọrọ ịbata na ndụ, ị ga-ahụ sebụlụ ụwa Chineke gị n'anya, were mmụọ gị niile, were obi gị niile hụ ya n'anya, were uche gị niile hụ ya n'anya. Ụkwa mmadụ ibe gị ka ị siri hụ onwe gị n'anya maka iyi Chukwu. Zabanụ ụmụnna m, ka aja anyị na-achụ bụrụ ihe ga-amasị Chukwu na ajọ ike niile ịnara anọ. Onye nwe anyị nara aja nke a n'aka gị maka otuto na ebube afa gị, ka ọ dị mma nke anyị na nke ozugbo izugbo nzukọ ya dị asọ. Amen. Dị nwenụ, biko tụgharịa n'anya na onyinye anyị na-ehunyere ebube eze gị, ka ihe a anyị na-ebutere gị iji gbara gị odibo bụrụ ihe ga-ewetara gị otito site na Kristi onye nwe anyị. Amen. Onye nwe anyị nọnyere ụnụ, nọnyekwara gị. welite n'obi enu. Anyị ewelitego obi anyị elu n'ebe dị nwe anyị nọ. Ka anyị nye ndị nwere Chukwu anyị ekene. O kwesịrị ekwesị, bụrụkwa ihe ziri ezi. O kwesịrị ezi, bụrụkwa ihe ziri ezi n'azọ ndụ, na anyị ga-enye gị ekene oge niile na ebe niile, onye dị nsọ. Chineke ji ike niile, onye dị ụwa tụọ ụwa site na Kristi nwanne anyị, onye site n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebe, sitekwa na ya gbabata anyị n'ọkwa dị otito, nke anyị ji bụrụ agbụrụ ahọtara ahọta, ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ, ndị Chineke nwetara onwe ya. Ka anyị bụ ndị si n'ọchịchị gbabata n'ihe nke gị dị ebube, na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke a, anyị na-eso igwe ndị mama niile nke n'igwe na-eto ebube gị oge niile n'ukwe, na-asị: Nsọ, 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 nsọ.
nsọ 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 osebụlụ ụwa Chineke ka igwe ndị agha nsọ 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 ebube gị jupụtara n'eluigwe n'ala nsọ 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 Hosanna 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 n'elu kasị elu Hosanna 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 n'elu kasị elu nsọ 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 ọ dị ngọzi bụ onye bịara nsọ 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 n'aha onye nwe anyị onye nwe anyị nsọ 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 Hosanna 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 n'elu kasị elu Hosanna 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 n'elu kasị elu na ịdị nsọ ezi nsọ gị na-edo m nsọ anyị na-ayọ ka ido onye ndị a nsọ si nyikwasị ha mmụọ gị ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke onye nwe anyị Jesu Kristi onye bịara tupu eduhie n'ọnwụ nke o jiri aka ya wee n'alụ weela achịcha nye gị ekele na otito na waa ya nye ya ụmụazụ ya sị nara m nke a rie na unu niile nke a bụ ahụ m ka a ga-eduru nye maka ụnụ etu akwa ka o si mee mgbe ha richara ndị anya sị o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị nara m nke a ṅụọ na ya unu niile ka bụ iko nke ọbara m ka ọgwa ndụ ọhụrụ dị ebe ebe a ga-agba ya n'ihi unu na n'ihi mmadụ niile ka e gbalụ njọ na-emenụ nke a na ncheta nke m Esebuolom gị Chukwu dị na nzuzo onye n'ezie n'ụdị sakramenti eji m obi kwere n'omimi nke ka uche mmadụ na ncheta nke ọnwụ na-abịata ọnwụ nke nwa gị anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta anyị na-ekele gị n'ihi na ị kwere ka anyị dị mma ikwu na igwu na-efe gị anyị ji ume a na-ayọ ka anyị bụ ndị na-anata ahụ na ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ nna cheta nzukọ gị gazuru ụwa niile mee ka ịhụnanya gị jupụta ya gọzie pope anyị bụ Francis na bishọp anyị bụ Jose na ndị ofe ọta gị niile chetakwa ụmụnne anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ gbọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị biko meela anyị niile ebere ka anyị solu Virgin Maria dị ngọzi nne nke Chukwu Joseph dị nsọ di ya ndị apọstụl Eugene dị nsọ na ndị nsọ gị niile
ndị mere uche gị n'ụwa a wekọta ndụ ebebe ka anyị sokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile ekere eke na-eso ya bụ Kristi na-esikwa n'ime ya nọ n'aka ya na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye gị bụ Chukwu na jike niile nsọpụrụ na otito niile site n'ụwa tụ ụwa niile. Amen. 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 Ụmụnna ka anyị gbele ebele na onwe nzọpụta anyị kụziri anyị wee gbakọọ Chukwu nna anyị nọ n'eluigwe, ka otito dịla afa gị, ka ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa ka esi eme ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmefu anyị ka anyị si gbaghara ndị mehiere anyị, ekwana ka anyị kwe na nranye, ma zọpụta anyị n'ajọ ife. Amen. zọpụta anyị na-ayọ gị ose bụrụwa na ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị na njọ oge niile, anyị wee gbana ha nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. N'ihi na ọchịchị bụ nke gị, ike na otito ebebe. Onye nwe anyị Jesu Kristi, onye ndị apọstụl gị, udo ka m na-ahapụrụ ụnụ, udo nke m ka m na-enye ụnụ. Enekwana anya na njọ anyị, kama lekwasị anya na okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile uche gị siri chọọ, gị bụ dị ndụ na-achị ebebe. Amen. Udo nke osiri wadịrị ụnụ mgbe niile. Dịrịkwara gị. Feela nwanne gị aka maka ekene nke udo na ịfụnanya nke Kristi. Amen. Nwa atụrụ nke Chukwu, nwa atụrụ nke Chukwu Chineke m, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, nwa atụrụ nke Chukwu Chineke m, onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Nwa atụrụ nke Chukwu, nwa atụrụ nke Chukwu Chineke m, onye na-ekpochapụ njọ nke ụwa, nye anyị udo. Lee nwa atụrụ nke Chukwu, lee na-ewechapụ njọ nke ụwa. Anyị niile nwere isi ọma bụ ndị a gbọrọ n'olili nke nwa atụrụ Chineke. Dị nwenụ m, etosiri nke bịata n'ime ụlọ m, ụlọ asasụ okwu na mkpụrụ obi m ga-adịrị, ka ahụ na ọbụla aka chekwaba anyị luo na ndụ ebebe. Amen. Otu dịrị Jesu, anyị nwere ọkwa one na one dị mkpa. Na mbụ, anyị na-echetara ndị parish anyị ọkwa anyị maburu mbọsị ụka gara aga maka World Mission Sunday. Tata anyị nwere second collection maka World Mission Sunday. Ọ bụ ego nzukọ ji akwado
mgbasa okwukwe n'akụkụ ụwa dị iche iche ebe ọ na-esi ike oziọma Kristi ịgbalu. Akụkụ ụwa nke a gụnyekwazịrị Afrịka na Asia. Ndị Ushers ga-emezi ka anyị mata etu anyị ga-esi tụnye ego nke anyị maka Mission Sunday Collection. Tata bụ ụka nke ikpeazụ anyị na-aka n'ọnwa Ọktoba, wee na-echetakwazịla onwe anyị na ndị parish anyị niile maka onyinye owuwe ihe ubi nke arọ a nke kwesịrị ịgwụcha n'ọnwa Ọktoba. Ndị emezubeghị nkwa nke ha, chetakwa na akwụkwọ ọka gị oghe, sụsọ ihe ọ ga-efu gị bụ na otu nke iji ya akwado na a ga-agbakọsigo ihe ha nakọtara, mana na ọ ma ewepụ ngọzi Chineke ga-enye gị maka onyinye nke i nyere ya. Tata bụ ụka nke asatọ anyị na-aka na mbara ụlọ ụka anyị. Parish anyị na-ekenekwazị n'ụzọ pụrụ iche ndị niile na-alụ ahụhụ ụka wee na-apụta isonyere Kristi dị ya asọ na Yukaristia. N'otu aka afọ, a na-ekenekwazị ndị si n'ụlọ, ndị si n'ụzọ dị iche iche esonyela anyị na aja Maasị dị asọ. Parish anyị ka na-anabatakwa alo na echiche na atụmatụ ọma ndị otu Kristi. Atụmatụ ndị dị otu a na-enyere parish anyị aka ịga n'iru ma na-eme ka ozi ọma Kristi na-akawanye mfe. Anyị na-ayọkwazị ndị dị otu a ka anyị kaba arụ na-etinye okwu mgbamume nyere pastọ anyị, onye na-edu anyị n'ije nke okwukwe anyị. Anyị na-echetakwazịrị ndị parish anyị na parish ji nwayọọ nwayọọ na-emeghe n'agbanyeghị ihe isi ike niile nke so COVID-19. Ndị niile nwere ụmụaka ga-eme mmiri Chukwu. Anyị na-ayọ ndị dị otu a ka nsogbu anyị nọ n'ime ghara ịnaga ụmụaka ịnata sakramenti dị asọ. Ndị dị otu a kpọọ parish office ka akọwara ha ihe ha kwesịrị ime ka ụmụ ha wee soro na ndị a ga-eme baptizim. Ndị na-akwadokwazị maka sakramenti dị asọ ndị ọzọ dị iche iche, anyị na-ayọ ndị dị otu a ka ha kpọkwazị ọfịs. Ndị mmadụ nwụnarịrị, ndị chọrọ ịkala onye nke ha ụka, ị nwekwazịrị ike ịkpọ ọfịs ka ha kọwara gị etu a ga-esi mee ka o wee ka mfe wee kakwe mee. Anyị na-ekenezi ndị niile sonyela anyị na aja Maasị dị asọ, ndị pụtara apụta na ndị nọ n'ụlọ. Na-ekenekwazị n'ụzọ pụrụ iche ụkọchukwu anyị bụ Fada Jude Umeobi, onye nke na-edu anyị ije n'ije nke okwukwe anyị. Tata parish anyị ga-agọzi ndị niile ahọpụtara ọfụ ije ozi n'otu St. Vincent de Paul. Tata bụ kọmishọnin ha. Ọ bụrụ na ha pụtazie ka parish nye ha ngọzi wee zipụ ha ije ozi nke ha kwere nkwa na ha ga-eje n'ugbo nke Kristi. Ka anyị kpere ndị isi St. Vincent de Paul Society bụ ndị anyị na-edu n'iyi ọrụ n'ụbọchị tata, ma ndị n'ebe a ma ndị na-enwere ike ịbịa. Emeka anyị dị n'afọ onye nwe anyị emere n'igwe na ana osebụ ọnụla iyi anyị agbakwa ilu ya ntị. Onye nwe anyị nọnyere ụnụ, nọnyekwazịrị gị. Chineke jikere na-edi ebighị ebi, anyị na-ege ekele maka ụmụnne anyị ndị otu St. Vincent de Paul Society bụ ndị natalụ ọrụ nke ije ozi n'ime otu fa na n'ime nzukọ gị na parish anyị. Biko anyị na-ayọ ka ịgba afọ ume na ya nwa bụ ọrụ nke fa nwetalụ,
ka fa nweta nkwado nke ndị otu fa, nwetakwazi nkwado nke anyị niile, ka ha wee were aṅụrị, okwukwe na nchekwube wee lụọ ọrụ ọfụma, ka ha nweta ngọzi gị oge niile, ka anyị ncha na-enwetakwazi ngọzi gị mgbe anyị ncha na-akọ n'ugbo gị wee na-ejere gị ozi. Mgbe iji ụwa nke a ga-agwụchazie, ka anyị ncha nweta ụgwọ ọrụ dịla ezi omume anyị ma emesịa site na Kristi onye nwe anyị. Amen. Ka Chukwu jike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Ka anyị kọrọ na ha aka. Congratulations. Thank you. Otu dịrị Jesu. Oge na-atụ olili anyị na-ayọzi ka onye ọbụla sonye n'usoro ndị ọshas ga-enye anyị wee pụta maka ịnata olili dị asọ. Ka anyị gaa yọọ ebere ntasị olili. Onye nwe anyị, biko mee ka ihe a dị n'ime ọgbụgba ndụ gị zuo oke n'ime anyị. Mekwa ka onye ahụ anyị bụ onyinye ya n'ụwa bụrụkwa onye anyị ga-enweta ezie n'ụwa ọzọ site na Kristi onye nwe anyị. Amen. Biko taa bụ ụka ikpeazụ n'ọnwa Ọktoba. Anyị na-echeta ndị niile amụ n'ọnwa Ọktoba, welụzie otu onu na-ekwele ha, Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, October babies. Happy birthday to you. Onye nwe anyị nọnyere ụnụ. Nọnyekwara gị. Ka Chukwu jike niile gọzie ụnụ, Nna na Nwa na Mmụọ Nsọ. Amen. Misa agwụsigo, ka anyị laba n'udo. Ekele dịrị Chukwu.